Ị nara afụ dị mkpa ịnụ isi ego, ịnụ isi ego. Yeah, ịnụ isi ego. Nwa bụ ihe wetara ego bọọlụ, mana ọ bụ na iji na ebele ọlụ, mana ọ bụ ihe wetara ego bọọlụ, ọ na-eri gị n'ihe ọrụ ebele ọlụ. Ebele m na-emele ndị akpọgbara m boot very rude. Kịta n'ụwa ha na-ekwusi m ka na-achọ crude wapete. Wanna jump off the altitude, safe landing. Iche na meji parachute. Nwa ogbewe ojii ji dị salute. Ụmụ nnụnụ na chiji fine face confuse. Before ikwuo leta na memụ mọ na boot and know dia ekwere no foam ka eji eti udu. Obegesi bụ na mana akwakọ ka bụ sonye kpọm si na foto m ka o si agbazi ncha. Ichite nwoke bụla ebu nwoke agbagoji mkpa. Ichite nwoke bụla nkoshi dị m nọ na timba. Alika 7 up ada nwele nka. Ọ na-akụga m from January to December. And anyị kwụga ka tatashi nọ n'ime blender. Asachala iko ncha, anyị ga-enye ya nọmba. Nwa bụ ihe wetara ego bọọlụ, mana ọ bụ na iji na ebele ọlụ, mana ọ bụ ihe wetara ego bọọlụ, ọ na-eri gị n'ihe ọrụ ebele ọlụ. Ị nara afụ dị mkpa ịnụ isi ego. Fada ma mechie ọnụ ka ọnụ isi ego. Ụmụ nwaanyị ga-akụ isi ma ha nụ isi ego. All the boys ga-alụ ọlụ ma ha nụ isi ego. Yeah. Ah, onye che ga na-eme anyị.